Ihe na-eme n'ụwa na-agba anya mmiri Chizoba. Ihe na-eme n'ụwa na-agba anya mmiri. Otu unu ga-esi bịa enye unu ọrụ. Somebody emere deploy bịa arụ ọrụ na company man. Otu ihe ọkụtụ nobody will work. Unu nọrọ te powder. Te powder entertain mo still do na alụ. Ihe na-eme n'ụwa. Ihe na-eme n'ụwa na-agba anya mmiri Chizoba. Ihe na-eme n'ụwa. Ịnọ nga m na-eche aha gị gba m nkịtị. Anya mmiri. Ịnọ nga m na-eche aha gị gba m nkịtị anya mmiri. Ele onye wụwa agbaruwo ka mmiri consilia. Nkwo tere. Mana ndogo soyi. Ndogo soyi nwoke ọnụ eji. Ele bi ketere ọnụ this morning. Okay, engine okay. Has starting. You get wrong. So what stop you from Ibochashi's portion? So shovel come now. You don't know nego called in Aka. Una probably when they were more. Una kwele wene webo. Ari ebulom Bartholomew. Hey. No man nwere ugwu. Ndị nne mama. Ugegbe esi n'ụlọ. Oju uto eme ogo 1. Ahụrụ m ihe gbọtọrọ dị ọda dị nkịta agbakọ na abụbọrọ ihe nyụrụ. Nwoke ha kago na ụmụazị bịago kpọsa blọk ihe na-aga akpọsa oshi. Mbola gị dọwa afọ ị ga-erige. Very soon ugbu a placenta ga-ayọpụ. Nwoke fibroid. Nwoke ele ahịa nne ga-amụpụ gị na ya placenta o jiri mụgo ụfọdụ ya n'afọ uto eshego. Why won't you look like your name? Mgbe akpọrọ dị aha I did not expect any other person less. The name looks like the bearer. Geburu utu. Joda ụmụazị bego nọ. Ure ego Chineke nyere ha akpụ blọk atọ si eji arụ ụlọ. Kego ngo ole gara gị gbọtọshi. Ahụrụ ka nkata na-asị gị na alụ dị ọda dị nkata bingo ha niile rọtụwaịla agbakọ a na-adọgboro ihe ihu tọrọ. You are not ashamed of yourself. Ọrụ ka akpọrọ gị bịa nga arọ. Ọrụ ka mgbe ole nọcha n'akụkụ ihe every time gị tapara n'akụkụ ọla agbabewere nwaanyị gbabere gị isi ya gbabere. Buru tu hanga afọ na-ayọ jege ka nga na-ayọ akpụ. Nyoma na atara akwa na ebuji m ọ na Ebuga eji. Ebuga Jim. Jim, sorry. Ụmụazị be ga bo Jim afọ ha ata gị ga bo ke gị eje. Nature. Nature. Nature pity. What a mess. Nke mere Joyi mmekwasa Philip. Present, sir. Philip. Sir. Eche mme yipụla akwa mkpe mmagu kuku. Sir, yipụla ebe ọsọ nka na-eyi ọhịa nwere. Kamgbe 4 years. Yes, sir. Ọ dị gara m. Ka ya ofu akwa otu onye n'ọnwụ niile fere ufu niile gada another bed another akwa kwa dị aka ọhụụ. Since I had to my aqua ashiri hog or go to he added anything since 4 years. Turn the last. Hey! Ọnwụ mere eze. Ọ ihe kwesịrị gbago ọnwụ yiwere ga-agbada. Oje akwa ọnwụ mere gown. C'est pity. Na dị ka ose ọjọọ atafọ. Wigo. I like him on Tuesday. Baba commission. I like him on Tuesday. I will fought him. We're going in jazz in force. I did cook with our height to kind of cook with. Get one profile. Alum. Lay baro catch them. Lay baro catch them. I'm not going to respect big. I'm not going to with respect. Sir, sorry, I won't come now. So I'm just clocking in. No, I'm not. You clock got in. Yes. Clock got on. So he came on clock got on.
because I'm Mudo Tori. Why in Jokatan Joru everywhere? Ugly bamfool. And then he Catherine on my company. actually I'm getting in assigning the mother in and outside. See? Hello, lady. Oh, actually, about it. You know about to. Yes. You know about to. Nigga fell around about it. You cannot be about to. Oh, about it. Try. I'm sorry. I'm sorry. Bawe babu onwege. Kimo. Hey. Onye nwa ha ka ọ ga-awụrịrị onye a ga-ala isi very so. Bawe babu onwege Kimo. Sir. Eleghị na. What is your work? I'm naming the mother entertain eba. Na egbu. Yeah, ana m agba egwu. O jikwana na aha ka gbabu egwu ị ga-agbaga gbagbu onwe gị. Otu ịzara ya na aha lekwe ịgbagbu onwe. Gụma onye wasị gbaga egwu n'abalị. Gbaga egwu n'abalị nya akwa shi na nwa ikwugo. Fepụta gị fekpọrọ m ndị kọstọm anya. Sama mmụọ ji fepụta. Chief Imo, na chule ebe. Ọfọdụ dori nga na ọkụ ga-ama na mma. Ihe dị ihe? Ya wo abacha asụrụ asụ. Abacha. Ofe ihe ha. Barista. Sị na-ericha nri. Nne m na ọkụ ga-ama na mma. Na-ebe isi. Also, I got it better than I got it. Just night, you meant to take a woman. Ọ sị na ndị eri na. Ozugbo ifere ka egbe lo ha wom. The way you got a lizard. Ọ kwụrụ ka nwa na mma. Ọ dị ka dị fresh. Ihe awọ ọkwụrụ ndụ. Awọ bịa awọ na mbụla ajọ na mbụla ote. Ọsọ ya n'ọnụ ọkụkọ. Ọ ka ihe ọrị ndụ. Ka m sebe dị ọrị. What are the mom of them? If we okay, Saga. Ya ha ọkram. Can't get a waka. Ọkram. Onye nwere atara ke. Ọ ga-adị eluigwe. Ke wụ ọbara. Ọ ga-enye gị ndụ. Ke na blood tonic. Ke ga-enye ndụ. Esi m gara asị m na Chief Imo taya. Ọ sọ nnọọ mba nnuburu ya. Emini. Nnuburu ya abụda abara ga erili. Ọ na ebe ụlọ na-akpọ mmadụ sị ebe eri. Ọ ga-akpọ n'ụwa kịta ka na-akpọ. Ọ meriri. Ọ sọ ya. Mba wa akanwụ ka ejiri chi ya. Akanwụ buru ya. Mmadụ kwamsi ime ụsa like this. Ọ sị ga alụ gị n'uwe. Ya lụọ. Onye mgbe onye alụ m. No. Eleta mmadụ gbara. Mbicha ni maka leta. When you marry, like, since one place now. Ahụ gị na-aga m jụga ajọ. Emena gị sọ ị ga-agba akwụkwọ na. Emena gị si na information. Ajọ nga ajọ mme ya gị na ajọ mma gị. Ekwe fe ga lógi na. No, dị ga-awe gra masị na. Ma like nwoke na-asụ ọkụ. Mwashi be so pa. Ọwọ ihe ha na ntu anwụ ihe na. Eji ntu anwụ. Ihe ga-eche kwono tare no. Ihe ọwọ ya ọwụ ni ka eshi. Ihe o chako fufu. Okay. Chube mi ga-ericha nri ya.